every work go get pay. Ị bụ onye ndọrọ ndọrọ ọchịchị ndị be gị duga agasi gị jee nọchite anya ha ugbu a anaghị erutezi gị nso akpọ gị n'ekwentị switch off. Ndị na-eji bọsị ime ezu ndị mmadụ ohi kpatakwa n'anya ọ dị oke mkpa maka na every work get pay. Mkpụrụ ọbụla onye kọrọ ka ọ ga-agwọrọ nwaanyị na-atụ nwoke n'ọnụ nwoke chọrọ ịkpọ ya aga igbo mmiri. Every work get pay. Amami na wata nwaanyị na-anaghị ekwe ka nwoke zie ike. Mgbe ọbụla nwoke mere ya nke a nwoke mekwara ya nke o. Every work get pay. Na wata igwe onye wowe ihe ọbụla ụkpaka ya mere ya ewere isi kelee ala. Anyị yọwacha mkpa ebelebe ga-egbu egbu m ji adị radikal enwere m ike iji ụkwụ gbafuo sistem ebe a ndị Eko FM amịrị ya na salari na-aghọta. Ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela azụ na ya bụ ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko 100.7 redio bụ kpọị mkpa ọ dị iwunye gịnị ngwa ọkụ investment. Hello. Hi. Ọnọ ya. Ahapụọla gị ụgwọ ọnwa ọtụtụ ugboro ịrụ ọrụ gọọmenti ihe a na-eme ya 30 something years. In fact oge na-adịghị anya gị retire ya. Exactly. Mana eji ole nne gị no investment. No investment. For how many years? Chineke eme na-ebere mgbe ọbụla ị pụrụ ma ọ na-enweghị ihe ị ga-eji abata 10,000 mazamaza 7,000 mazamaza 8,000 naira mazamaza 15 ego a na-aba gị aka gị a na-asụ ya n'ọnụ onweghị ụdịrị akwa ị na-enweghị. No investment. No investment. Ọbụla dị ala inweghị ala nkịtị inweghị ụlọ inweghị mana ibi n'Owerri ị na-akwụ ụgwọ ụlọ ihe dịka 600k 700k. Onweghị ụdịrị akwa nọ n'ụwa ị na-enweghị ekwentị gị milion ka ọ wọtụrụ. No investment. No investment. Ego a na-ezo gị n'aka ka mmiri ihe ọbụla gafere chọchọchọchọ gị rie ebufe ntọrị gị rie ihe ọbụla anwụnta gafegodi gị ga-aka otu agara ya taa ihe niile gafere na-agụ gị. No investment. No investment. Ọwụ ndụ ka ị na-ebi ihe a ị na-awụnyekwa gịnị ngwa ọkụ. You dey invest at all? Invest yo. Save money today ka ego nwee ike save ọ gị tomorrow. Nkụ onye kpara n'udu mmiri ka ọ na-anya n'ọkọchị. Lekwa ka ị na-ala nka o. Lekwa ka ị na-ala nka. Ọ fọrọ gị afọ ole n'ọrụ ahụ ị na-arụ ugbu a gị lakpụrụ ndị village gị na-ele ha na-ele gị ọ na-abụrụzi a na-ele mana no investment. No investment. Ihuzi onye mere nke invest echi gị tajiwere ya. Gị tajiwere ya anya onye ọgwụ ego. Ego ya mere gị ihe mere gị aya riri gị. O riela aka ekara aka. Amami na wata. Mana ọ dịbeghị late. Ị nwere ike ịchụ ụzọ ị ga-esi esevụ gịnị ego. Ikekwe gị si ndị na-akwụ gị ụgwọ kama ha ga-adị na-akwụ gị your normal salary ha kwụọ gị nchọ nke a were nke a tinyere m gịnị ebe a. Ị kwesịrị inwe ala nwoke ọma. Ị kwesịrị inwe ụlọ nwoke ọma. Gị bụ onye chọrọ ịla retirement ị kwesịrị inwe business plan. Amami na aghọta. Mana no investment. No investment. Onye ọrụ bekee Chineke eme na-ebere iwe onye ọrụ bekee lekwa ka ị na-ala ezumike nka
penshọn oge ezunwora gị asị m penshọn oge ezunwora gị gị na federal gọọmenti Naijiria na-aga alụgwụkwa gị na steeti gọọmenti unu ga-emenwukwa ịjụọkwala ese ego ole a na-akpụ ha dịka ụgwọ ọnwa penshọn ihe ọ bụ ihe ị ga-eji aṅa ndụ ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute gị bụ onye na-anya bọsụ imo ikekwe ị na-agba hypochest ị na-esevụkwa for how long are you going to continue like this? Ị ga-adị na-anyara mmadụ mgbe ọbụla ịnyata gị were ego jeburu akụ na wom for your mind ime na-arrive ọkwa ya igirigi gị nyata gị were nke fọrọ afọ je ṅụọ aṅụrụ si igbo anya na-acha gị gwagwagwagwagwagwa were nke fọrọ gbaa chaa nke bịara fọzie ntakịrị gị tụtụnye ya nwunye gị. For how long are you going to continue like this? No investment. No investment. Ị ga-emecha bee ka wofu nwune amamina wata gị bụ onye uwe ojii na-anọ n'ụzọ na-ana ndị mmadụ ego ị na-emekwa ya invest ị na-emekwa ego ahụ gịnị invest. Are you investing it at all? ama mme nọ n'akụkọ ahụ o nwere akụkọ anyị nọrọ n'otu onye uwe ojii ọwụlara retirement abịachiri ha akwa uwe ojii ya guzoro n'ụzọ nawa ha akpa ego ọ maka na onweghị investment. Gị bụ onye uwe ojii na-ana ego ndị bọsụ imo na-emere gị amara na-enye gị ya nchọ invest kwa ya o ma ọ na-abụghị ya n'oge nka gị ị ga-achịrịkpa akpapụta n'ụzọ agbala guzoro ebe ahụ nawakwa ego mgbe ahụ aka akparazie ego ebere ahụ a na-emere gị akwụsị ime ya na nghọta nchịkọta okwu wee bụrụ nke ọbụla ị na-eme mewakwa ya investiti ọ dị oke mkpa. Ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ ijikwa wunye ngwa ọkụ ijikwa achụ aja ijikwa eme invest maka echi. Ya bụrụ na ị mere ọsịsa gaa na Facebook anyị zibatara anyị gịnị ozi. We are live on Facebook. Oge na-adịghị anya anyị ga-akpọpe akara ekwentị mana anyị ji ọtụtụ okwu na mgbede a wee mee gịnị ụcha. Clara, you the investor atọ? Chai. Ọ bụrụ na iricha ha niile echi ị ga-akwụ ụgwọ ụlọ, ị ga-akwụ ụgwọ ka, ị ga-akwụ ụgwọ nke ọzọ. Onye ka ị ga-aga ịgbaziri? Onye ga-enye gị? Onye ga-enye gị? Jiri ebe gị mara ebe m uche. So the earlier the better. Ngwa ụlọ gbara na ahụ godo 1 naira. Gị na-eweli ya? Try and save. Ịma nwaanyị ọma onye ji ụtụtụ rie ihe ọ ka iri n'abalị ma ọ bụ n'ehihie o ruo n'ehihie ahụ agụrụ ga-agụ ya mana eziokwu agụrụ ga-agụ ya. Dịka ị na-ezibatara anyị ozi na Facebook anyị nọkwa live na YouTube gakwa na YouTube ga-azibatara anyị gịnị ozi o wee bụrụ ya investment amaka mana ka ọ dị ka anyị leba ya anya bụ mkpa ọ dị ịwụnye ngwa ọkụ ime invest. Nke mbụ wee bụrụ onye na-awụnye ngwa ọkụ bụ onye gbasiri ike ọ bụghị onye gịnị umengwụ. Amami na-aghọta it shows na iwu onye mere gịnị ịgbasiri ike ịwụghị sluggard ịwụghị lazy person. Uche o nwaanyị ọma ị ga na-agbashi ike nwe ike gaa ọkụ nọ ata na ego nọ ị ga-adị n'elezi ndị ọzọ mapụ gị nọrọ n'ụlọ. Lazy person ọ na-awụnye ngwa ọkụ ndị wetara neke na-eju gị afọ nke ị na-eseve mana ị ga-ahụ onye ọwụla gbachiri ike okwudu na ọtụ 2000 ka ị na-enweta ede na ire gị irifọ okwudu na 200 ka ị save ga n'ime 2000 na imecha ihe ndị ọzọ gị save 200. Uche bifo ị ga-emere ya 1 month to 2 months 1 year gị mara level ị nọ na ya for you ogodi ji arị gị aga kpọọ blọk gị kpọọ dosa ikpugodi o nwere ịgba ya aja gị gba dosa na small small ịma na o nwere ọtụtụ ndị otu ụbọchị kpam o nwere ndị na-emefu close to 5,000 naira n'ịṅụ ihe ọṅụṅụ. Go to me anywhere. Street king. O nwere ndị na-emefu 5,000 naira or more n'ịṅụ gịnị ihe ọṅụṅụ ma mmanya ma nke a na-ese ese. 5,000 naira times 365 days ịwụ 1 year. Ime ego ole ọwụ calculator gị ga-ebe akwa ezigbo ego mana ị na-eji ya aṅụ gịnị ihe ọṅụṅụ ịṅụọ na generation gị n'ọnụ. Onye na-awụnye ngwa ọkụ bụ onye gbasiri ike ọ bụghị onye gịnị umengwụ. Akwụkwọ nsọ kwuru ya ha ya bụrụ na akwụkwọ nsọ gị ọnọ gị nso ngwa mepe akwụkwọ proverb akwụkwọ ilu isi 6 amaokwu 6 ruo na amaokwu 8.
ọ si jekuru ndanda onye umengbo lee ụzọ ya niile wee mee gịnị mara ihe gịnị ka ndanda mere dị iche mere akwụkwọ nsọ ji wee sị go and meet ndanda. Yes. uche leenu ndanda elelere anya na-enwe onye a gị krọsh anya na-enweghị ọha. Kedu ihe ndanda mere akwụkwọ nsọ ji wee nye anyị ntụziaka na anyị gbapụ ya ọsọ jee zute ya? Lee ihe ndanda mere, gezie ntị. Ọ si nke na-enweghị onye isi, ndanda enweghị an advisor, onweghị mpa, onye ga-asị ya mee otu a, emela otu a, kpọkwanụ ya ọlawala n'iyi. Ndanda enweghị ya, ma ọ bụ onye na-ele anya n'ọlụ, ma ọ bụ onye na-eme gịnị na-achị achị, mana ọ na-edozi nri ya na mgbe ekpemọkụ during dry season. Amami na aghọta. Gị hụ ndanda aga nnọọ gaa lee nri kpọkalatacha ha niile zaa n'oge ekpemọkụ dry season. Ịma why? Ndanda nwa ihe ahụ anwa n'oge udu mmiri, onwe ka ndanda si nwa ya bụ ihe n'oge gịnị udu mmiri. Ebelebe ide mmiri ga-eburu ya na-agwata ya bụ ihe. Ide mmiri ga-eburu ndanda larie, mana ndanda na-eji ọkọchị kpokọta ihe niile ọ ga-eri n'oge udu mmiri. Ọ ihe mere Proverbs 6 verse 6 to 8. Ya agadachi ihe ya niile. Ị hụrụ oge udu mmiri a, ndanda nọ n'ime ọnụnụ ya, ọ nọ n'ime ọnụ ọ tụrụ, nọrọ ebe ahụ na-eme enjoy. Na-eririwe around December, January, February, lee ndanda ọ ga-apụta. ya bido rụwa ọrụ. Ọ na-adị as busy as every time ị hụrụ ọ dị busy. Na-akpụ onye uche ma olihi o bụ ihe. Ma olihi o bụ nri. O bụ ihe alaje n'ọnụ. Na-ebukọ alaje n'ọnụ. Uche o nke a na-ebute ya ga-akpọrọ ụmụnne ya ahụ enyere ya ka ha pụga ihe ahụ pụba ya n'ime ọnụ ha. Ama teamwork. Mana leenu gị nwa na onwe gị na-aza pablo, milion ole barala gị aka? Milion ole barala gị aka? Onwe ya bụ iji ụgbọala aga, ịgalaga go ụgbọala no work o, mana ịgalaga go gịnị ụgbọala from one village to the other. Onweghị steady income ị nwetere, no steady income, mana ịgalaga go ụgbọala. Onye kwuo gosi tatatata all my choice, tatatata all my choice, tatatata ọ ga-atụzi ịkparara m ego na my money o, na m igeta m o, allow me to spend it o, mgbe m na-ata ahụhụ o, onwere onye kwanyere m anya o, ọnụ na-agbatụsị gị. No investment. Iwere ego ahụ gaa ala, ọ dịghị wrong. Iwere ego ahụ rụọ ụlọ, ọ dịghị gịnị wrong. Iwere ego ahụ mepee business, ọ dịghị gịnị wrong. Mana ị gaala were ya zụọ ụgbọala na-aga ya with the same 5 years coming. Ya na-agbatu. Ya na-depreciate. Mana ịzụ ala ya na-eme appreciate. Yes. Gị rụọ ụlọ, ịlaferela. Nke a pụọ n'aka ndị landlord. Kedu investment ị na-eme? Nwa agbọghọbịa na-ege anyị ntị na mgbede a, mgbe ọbụla gị na shawama, o ruchara n'ogo nke n'ife isiri aka iji eri shawama, iji agụ ya otu akamama ịghọta he ọbụla pụtara na ọ ga-azụ. Kedu ụdị investment ị na-eme maka di chọrọ ịlụ n'ọdịnihu? Kedu ụdị investment ị na-eme maka ụmụ gị, maka oge nka? Ọ dị oke mkpa. Gị nwa bụ nwoke, kedu investment ị na-eme maka echi? Ị gaa n'ọtụtụ vileji dịgasị iche iche, o nwechara ebe a na-ere ala 200,000. Quote me right. A na-ere ala 200,000 naira, mana ịkpafeela 200,000. Mfata akpa ịsụ ọwa ọtụrụ 500,000 otu akwa. Ịsụ almost 2 plots of land n'ahụ, soro ya otu a na-agagharị. Ị na-eche ekikwa maka echi, otu ọ ga-esi eme gịnị adịghị. Na ha ga-ada elu. Mere o nwere ọtụtụ ndị karala nka Clara nwoke ọchị ga-ahụ gị metewere ha ebere. Ikekwe n'oge okorobịa ha eji ya gbuo egwu. No investment, no proper calculation. Chiforo ala pịam ebe a na-aṅụ mmanya na-aba n'anya, ebe a na-agbacha acha, ọwa ebe a na-ahụ ha. Igirigi ndị na-eji ego ebu ụmụ asa, kwadokwa n'anya, chekwurunu ndanda. Ọ dị oke mkpa.
n'ihu nwaanyị ọma mekwa ka ọha na eze mara mkpa ọ dị iwunye ngwa ọkụ ime investment gbapụ ya ọsọ. Onye ọbụla na-awụnye ngwa ọkụ ọ naghị ada ogbenye. Onye dị otu abụọ ọgaranya maka na o jiri ire ya gụọ eze ya ọnụ. Maka na a sị na save today ka echi save oge. Otu a ka ọ dị. Gị na-esave ya gị jiri ya na-akakuleti oke ị ga-eme ihe dị otu a gị bido n'oge asa na-esi site n'oge tụwa ewu ojii tutu chi ejie ọgwụ mgbe oge bịa gara ha gị bịa dịdawa aka. There is time for everything. There is time to invest. Investment anyị mere echi ka ị ga-aghọrọ mkpụrụ ya. Otu a ka ọ dị. Echi igbo onwe gị ọgaranya enweghị gasịkwa ya ihe a ka m rie onye a gaa awụra na-ayọ iri onye a gị rie onye a. Try and save. Ọ dị oke mkpa ịma ego ị nwere abụghị nke nọ n'akpa ọba ego gị. O nwere ndị ile bank akaụntụ ha 1 naira ị gaghị ahụ ya. In fact onye na-echere onwe ya echiche ọma ego ya ekwesịghị ịdọ na bank. Ya bụrụ na ị na-aplan well ị hụrụ your money ekwesịghị ịnọ na gịnị bank. Ịghọta ebe m na-aga belụsọ m ewo a businessman or a business woman ike like nkọwa m wee bụrụ ịchọ iburu ngwa ahịa gị ga werekwa ego gị buru gịnị ngwa ahịa. mana onye na-akakuleti well ekwesịghị iwere ego ya dosa na bank. O nwere ndị millions of naira ha nọ na akpa ọba ego ha 5 years and millions of naira ị ga-eji mee invest ga-amụta akwara gị millions of gịnị naira. Ị mara millions of naira ahụ nọ na bank gị 5 years and ugbu a i were ya zụọ ala ahụ anọ 5 years ime ike ire ya the same. Never ọmamme ọsọkwa ala ahụ nọrọ n'ifu forest. Amami na wata i were ya wunye na business ọ bụ eziokwu na business wu risk o nwere ike ifail mana try ikene i succeed na business ahụ you will thank me later. Ị ga-abịa ebe a chọwasị ole ebe Uchenna dị asị gị chere na ọ na-eme program ma apụta m na gị ahụ gị si nwere mmanya ṅụọ. Yes daddy. You know si ṅụrụtụ ntakịrị nchinyetụ Clara anyị aneta mbi ya ka o welara ndị azụlara ya na-agbata ọ dị oke ebe a Anọ ya. amabịla gbata were ị gbọtara ebe a ọ dị oke mkpa ọ dị iwunye gịnị ngwa ọkụ invest today gaa n'ihu a na-enwe amama mekwa ka ọha na eze mara mkpa ọ dị iwunye ngwa ọkụ. Ọzọ dị ka ibe ya onye na-awụnye ngwa ọkụ bụ onye ma ihe onye amamihe ya zuru oke onye ma na ka o mee ọwụnye ngwa ọkụ ahụ ya pụtara ya profit pụtara ya gain ya ma na ọwụghị onye ewu ka eriwe abịara ewetala ọ ka erie pablo ya abịa eweta ka a na-eri a na-agbasa aka na-eshie ndị nke ahụ gị na ha kwụ wee na-eri ihe ahụ mgbe ha ga-eriwe nke ha mgbe ahụ gwụrụzie mgbe ahụ ego ga-agwụla. Mana ọwụ na onye akọ na uche ya zuru ezu ọ ga-ama mba ego a m ji na-eri witi ndị a na ka m were ya wunye ya na ngwa ka m were ya mee investment ma na ọ ga-abara m uru n'ọdịnihu. Thank you so much. Yes, Daddy. My learned colleague. N'omele agwata ọ dị oke mkpa ya bụkwa mkpa ọzọ iwunye ngwa ọkụ mere gịnị dị bụ mkpa ọzọ ọ dị mana n'elu gị mgbe ọbụla gị na nwaanyị na-akpụlọ gị na nwaanyị na-akpụlọ gị na nwaanyị bọdị kantụ na wọta ihe niile kpatara fịafịafịam ihe niile kpatara fịafịafịam mgbe ọbụla gị na nwaanyị emere gị ihe ka eme ugodi na-emere gị eme ụmụ nwaanyị were n'onwe gị aka abịa ha were ego ha na-enye Chukwuemeka were ego ha na-enye Chukwuemeka ewere na-akpọrọ ụmụ nwaanyị ndị ọzọ ọ kpata ego nke ọ ga-akpata n'isi ya were ya nye Chukwuemeka ewere ya laa n'iyi. ihu nke dagial mere n'Enugu na-eke isi na-eme ọfụma ya were ya chinye n'aka ọyị ya nwoke zụọrọ ya ụgbọala thank you wọrọ ụgwọ ụlọ ka ọ na-abịazi ka ọ bịa zuo n'ike nekwa onye ọzọ ya mental health ọ ga-eji wuli ya ga-aga ṅụọ ọhịa ọ dị ego gị ma bụkwanụ nwoke ji ụlọ akwụọ gị ụgwọ ọnwa gị divide ya side chick nwe ofu thank you ụmụ gị nwe ofu cha nwe ofu bia na ụmụnne ya nwe ofu for how long are you going to continue like this? Ị na-echekwado echi ị na-echekwado gịnị echi mkpa ọzọ iwunye ngwa ọkụ ime invest bara wee bụrụ ngwa ọkụ iwunyere ugbu a ga-azọ gị n'oge nka mgbe ụfọdụ oge enyere gị aka ịka nka onye mere invest ọfụma Clara na aka nka chere m agwa gị ime invest obi na-eshi gị ike thank you a
asa akụ na-eshi obi ike na-emegodo ele gị si ga-eti onwe gị aka n'obi si yes enwere m ihe m ga-eji ole onwe m nka o nyere m ụmụ menye m enwere m ihe m ji ele onwe m nka gị mekwa gị azụ ime m ghọtara gị na-eri ihe ka ọgaranya maka na gịnị iliri obi ụnyaahụ ka ị nwee ike save for today bụrụzie dịka ugbu a iri ihe niile richaa ya otu mgbe mana ị nwere ike iririte obere gị izewe maka echi chere ka m gwa gị otu live a na-esi awa ọkụ hello ka m mee ka ị mara ka live a na-esi awa ọkụ ị hụrụ respect ha na-enye gị ọ na-awụkarị ihe ị na-akọntributu ị bụrụ nwoke na-ege m ntị na mgbede agbalịa wụnye ngwa ọkụ mee invest plan ya maka oge nka gị ọ bụ eziokwu na nwunye gị hụrụ gị n'anya ọ bụ eziokwu na ụmụ gị hụrụ gị n'anya na-akpọ gị daadị mana ịlọta retirement onweghị ihe iji believe m respect ahụ a na-enye gị oge reduce ịnwa anwa nọ n'ime ụlọ nọ ikekwe otu ọnwa abụọ ka isi eweta na mbụ mgbe ị na-eje eje na-abata ị naghị ewetazi ya ọ ga-ara ahụ respect ya gị kpọtuo m ọ ga-ebutere gị depression maka na ị nọrọ n'ụlọ gị ikwu okwu dịka nwoke onwe onye ga-respect ha gị mgbe ahụ nsogbu emeela gịnị adịla amami na aghọta mana ị bụrụ nwoke bịara mee invest n'ọtụtụ ihe plan ya your business plan mgbe ị ga-ala ezumike nka ile ezumike nka ahụ ọ bụrụgodị shop n'ihu ụlọ gị na village gị tinye ya ebe ahụ nọrọ nga ahụ rewe ya na-agụrụ newspaper gị na-egere redio gị o nwere ihe iji emegharị gịnị aka a ga-enwe nsọpụrụ ebe ọ nọ a ga-enye gị nsọpụrụ gị marakwa na yes dadị na-emekwa gịnị na-agbalị ọ bụ eziokwu na ka isi eweta na mbụ abụghị ka isi eweta mana mgbe ị bịara lọta bịarịla ya na salari gọọmenti steeti Imo na-akpụ nchọ nke federal gọọmenti a na-aghọrọ ha ekpe ịhụ ya gị were na-ahụ ya gị asin salari penshọn nchọ ihe ọ bụ na-ezughị recharge card lekwa ka ị na-aṅụ amami na gwata ime invest ọfụma ị ga-aka nka kazie nka gị nke ọma maka na n'oge nka ahụ ọtụtụ ọrịa dị iche iche ga-abịa mana ego dịrị ị ga-elekọta onwe gị gịnị anya uche onye megodo invest ọnwụgodo obi ga-adị ya mma n'ihi a ọ ga-adị happy n'ala mmụọ ebe a maka na enwe ihe ọ hapụrụ ụmụ ya thank you so much. hapụrụ nwunye ya Thank you so much. They will still be proud of you even in the nga he nwụrụ na my father ịma nwaanyị ọma ọ bụrụ ma ị lọta retirement o nwere ihe ị mere invest ụmụ gị na-ele anya ala dị ụlọ ịrụrụ na village dị ị nwere maintenance ama m ị na-aghọta ala Mkpa dị forget ọ bụ eziokwu na cash anọghị n'aka they will still be respecting you. Hello ha ga-adị na-akwanyere gị gịnị ugwu mana ịnwa anwala retirement onweghị ihe kpọsara ụmụ gị ga-asị na ị na-anwegode nwụọ maka ịbụrụla liability ihe niile rụrụ enwe ihe ọwụrụ gị bịa ha bịa mawara gị atọ ọwụ onye awụ gịnị ya soro ọrụ makwa m ihe mpa m nọ na-eme ka anyị na-ekwu mara ma nwere ihe anyị ga-ekwute ma mgbe ụfọdụ anyị na-ekwu ya otu o nwere ịhụrụ redio ahụ n'oge ahụ na mgbede agbanyụọ ya si ebe ahụ pụọ na-agwata gbanyụọ redio gbanyụọ si ebe ahụ pụọ ọrụ oge ahụ gbanyụọ ya igirigi gị bụ lekchọra ee ọ dị ego ọkwa ị na ha agbala ụmụ akwụkwọ sị ha kwuo ego a ga-eji apasị pepa ha kwụọ nke a kwụọ nke a mewakwa ya invest mewakwa ya gịnị invest ha ga-atụọra gị 1000 ha ga-atụọra gị 2000 naira ụmụ akwụkwọ tiewa gịsọ f ka ị ga-enye ha ha were ụjọ tụọra gị mewakwa ya gịnị invest amami na aghọta ị ga-emecha bee ka fowl ị ga-emecha bee kpaa ka ewu ka ọkpa n'oge nka gị ka ị ga-amara n'ụwa na-afụ ụfụ ahụchakwala m ihe niile ị hụrụ n'oge okorobịa ị nwere ike ịkpata gị iri na-akpata mana n'oge nka ọ na-afụ ụfụ Igbo mụrụ m tụrụ asị ike ji ala ume ikpu ugbu a ịdị young ịdị ihe a vibrant na-aga na-agba that time uche leenụ ịdị that strong ịdịla weak ụfọdụ ndị a na-anọzi ofu ebe ndị a na-apasị ya apa bụ ka ebe ego ahụ ga-eche apụta nyekwanụ gị nwa bụ nwoke na-ebidobeghị owe ebido small boy like you
rukwa ugbu a no business plan onwe dị ihe ị na-echere onwe gị no handwork ibugodi n'obi na ihe a ka m ga-eme ọ bụrụgodị na ị bụ onye na-aga akwụkwọ onwe dị ebe ị na-aga maka IT onwe ya ebe ị na-aga nothing onwe dị ihe ị na-aplan ya n'onwe gị oge na-aga n'ụwa anyị nọ n'ime ịnọrụ 80 years ọgụ ka a kọtara ya oke maghị lele gị nwa chekie eji dị chekie ya ezifọrọ ịnọrụ 80 years ọ dị ka akọtara n'ọkpọ ya nọrọ na-efe kagharị ọ dị ka akọtara n'ọkpọ ha many years ka ị dị ugbu a ha many years ude na ahụ chekie ya ụbọchị na-aga gwegwegwem ihe ịma nke bara gị aka gị were ya ị ga-azụ akwa akụrụkọ ọnụ latest ekwentị pụtara gị igo you don't have plan nwedị ihe na plan uche iwu nkewo na onye ukwu na ha ekwule ebe ọnụ ya akọntiri onye nta na-ekwu gị kọntiri m ị ga-ama ihe mere onwe gị ị ga-ama na ihe mere onwe gị n'oge na-adịghị anya eji igbe agwa ya onye ọcha mmadụ ga-agwa gị sị gị sef wee ego ekwentị gị ga-eji ya mepe biznes ego ekwentị gị ga-eji ya mepe mana no biznes ka na-akpagharị ya n'aka eme show iPhone SI ọ dị egwu anyị nwa na-ekwu ebe ọ bụchaghị naanị redio mami na gwata ọwụ naanị redio ka anyị na-eme anyị na-eji onwe anyị dịka ịma atụ ndị mma nke ọma na-agwọta a nwekwara ihe ọzọ anyị na-etinye anya na ya maka na osi ebe a si ebe a gị kọrọchim ya niile abụchaghị akwụkwọ akụkọ Vanguard igirigi ka ọ dị igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ogere ịkpọbata tinye ọnụ n'okwu gwakene anyị ngwa ọkụ iwunyerela ijikwa awunye gịnị ngwa ọkụ ijikwa achụ aja bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707 454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi nye anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ na mgbede a iji awunye gịnị ngwa ọkụ ọ dị oke mkpa mgbede ọma Uche na Kara Anita ndewo Emsumility Shiamezu Viveze na Gbo ga-agaziere gị no ọ na-ekutechala ya at least at my age of 42 M&M invest wụrụ nọ ụmụ m ga-ata ahụhụ ịhụnanụ then I want to read a career applied, but that is just a contribution. When one of my friends, who were lecturer, he was them about public staff, cap from airport, and then before my beers over it. So I am about the car route. So you know, basically, our lecturer, almost all the hotels are not over it, only the rooms. So school of Basaya in Ghana photo that causing whatever Gawana the other of my hotel room. So when I have many like 4 or 5 months between women mathematics in the mega champion in a gakao. Let's say the money Maru okay, it consider it done. The next year block of Mantamimo Ojula positive again. But at the end of his life, that was how he died without any investment. On your investment can affect the society because you make a good ordinary pure water factory. You can employ many hours and help other families. Thank you. You guys are doing a great work. Ya gaziere gị nwoke ọma enyi ọha ya bụ uchoro obi gị adala ụda na mgbede a Clara lee ozi dabatara nnọọ na Facebook anyị ozi ya si n'aka Don I ka ọ wụrụ m akpata oyi n'ahụ ọsọ uche na ndị otu ya mgbede ọma ahụ n'uche ị hụrụ n'afọ 2011 gara aga ọ zụrụ ala 250,000 naira mana o rere ala na nso a 25 million n'afọ 2024 gara aga nke bụ na ala ahụ nọ ruo 2025 ọ ga-eru 30 million money na o reziri ya 25 million naira ji start ya gịnị ịhụla 250,000 uchelekwa ego 250,000 mana enye ya n'olu ka chen na-agagharị ka donkey mgbede ọma Uchenna
Nna di Clara Aneta unaribole oh number 1 celebrity doctor love nwoke to Waham ndewo ganigo love na-ekwu ọya oke mma so if oge the first morning booze onwete my father sị m na ihe mbụ ga-eme we ga-arụ ụlọ and akpatụ m ga-eme ala ahụ nrụ ụlọ ozugbo ozugbo nwete dị na-eso nwere ya go back na-ebinye ndị mmadụ na gbara m ibisa na plan ka ịma ndị this year ma o ruo December so biko ndị mmadụ rayon na-enwe service lọbụ nwoke ezi Waham ya gaziere gị lọvụ nwoke ezi uche onye adị ya njọ ọ n'ebe ahụ na mgbede a ndewo ekele m unu ndewo ya gaziere gị nọ ya brother Shefard na-eshi iwo nwafọ ike bọọlụ bekeshọn nọ m n'Owerri na-akpọ onye unu ji n'aka dị mma mmadụ investment dị mma onye investment dị mma onye na-eme ya eleji anya mgbe ụfọdụ ụlọ investment ga-eme echaze ka ga-eme n'ụkpọrọ na-eme ezigbo biznes na-agbatakwa ego m na-ele ụmụnne m ndị ka m na ha ka m na-azụkwa ha ka na na-aga aga mgbe emechaziri bịa eme echaze ka ọ ga-asụgharịsịrị ndị na-enyere ị ka nọ ya ndị na-enyere akazi ha sọsidiz ebe ọ na nweghị nyere ha aka zụlite ha gozie onye nọ n'azụ maka onye sọ zụrụ ala ka 2011 nke m ma 2011 ugbu a ga m eretekwu ya ego beta ọ demere na investment ka were hepụ ụmụnne m ndị mụrụ ha kwaga ya ha ga-emecha apụtazi ma were nụ n'azụ onye na-eme investment ịzụ ala dị mma onye kpata ka ya zụrụ ala ọ na-adị very very important asị mma na-ekele unu ihe n'ugwa ndị mmadụ dị mma ikelekwelu ndewo ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ọ wee bụrụ ya gekwa ntị ị hụrụ ego ụlọ ọbụla ị na-akpọ jiri nwayọọ ego ole ka ị na-akwụ n'ego ụlọ divide ya like amami na-aghọta wepụta ego ahụ divide ya by 365 amami na-aghọta otu ụbọchị mara ego ole ị nwere ike ịkpata maka gị n'ego ụlọ ahụ ị nwere ike ị gaghị akpata ego ụlọ ahụ otu ụbọchị like ikekwe iji akpọ ihe dịka 300,000 gị divide ya bụrụzie na otu ụbọchị ị ga-adị na-akpọ 500 naira nwere ike taa ịkpata hụ 500 naira ahụ echi gị kpata 1,000 welie ya welie gịnị ya ọkwa part of investment o ruzie mgbe ị ga-akpọ ya bụ ụgwọ ụlọ ọ gaghị anyịji gị o nwere ka ego ga-esi bata gị n'aka gị kpọ ya dịzie ka ebe ị na-eso mitin amami na-aghọta gị kpọọ nke taa nke echi nke nwanne echi na amami na focus kwa na nke ọzọ o wetu ị ga-esi akpọ ụgwọ ụlọ gị ka ọ hapụ inyiji gị amami na-aghọta kama ya dị na ihe ị ga-eri mgbe ụfọdụ gị jiri nwayọ belatatụ nri ghọta ya bụ ihe investment amaka mgbede ọma mgbede ọma mgbede ọma gaa n'ihu ihe unu na-eme dị anyị mma o ndewo gaa n'ihu gwa anyị aha gị na ebe isi na-akpọ aha m bụ Nwaada Rita ihe m na-eme isevu mmadụ na-eme ihe ya na-esevu ihe ọ dị mma ọ dị mkpa na ndụ onye ọbụla na-esevu maka oru oge nke onye ahụ ka onye a nwekwana ihe ọ ga-enweta ndewo ya gaziere gị nọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma brother yo Clara de Aneta brother yo mgbede ọma Uche Brodoyo Nwafobu, I'm calling from the Kani village, Ochi. Uche. Enwekwa another investment mmadụ ga-eme. Every day, larị elu. Okay. Like, ọ na-ge oge service ga-enye aka, ga-eledata anya, na-enyere ndị ụmụaka aka azụpụta ha. Na ha bịa ekelite out of 3 or out of 4 or 5, I can wear 2 or 3 gallons every time a lot to get a lot of money. When you abroad, like I want today, I got sure that
Concord, soon you will pass to Concord Hotel. That is a Concord. So in investigate it in Lotulodi, but more I believe Nanki is Omaka. So Tomaka is Yewaka, so Taka and Josa. Yeah, Chineke Mebre, I will go mad, you will start eating it. Dewa ya gaziere gị ịma otu ihe ọzọ dịkwa na iwunye ngwa ọkụ a anyị na-ekwu okwu ya ọkwa risk. Yes. Onwe ihe mmadụ mere n'ụwa na-abụghị risk. Yes. Ndị dị adịwụ risk. Ndị dị adịwụ risk. Ịbịa ọrụ risk. Ịla ala risk. Ị ga-etekerịrị risk. Ịnọrọkwa idle risk. Ama mere awata. Ịnọrọ idle risk n'onwe ya. In fact nke ahụ risk ka risk. Ịnọ idle ya nwawu risk ka risk. Ka ọ dị anya ahụ n'ozi gị na Facebook anyị nwa na-agba ihu Davis Nnaemeka ọsị investment amaka mana mgbe ụfọdụ nwere ka mmadụ ga-esi wunye ngwa ọkụ ọ gaghị ezuoro ya ihu ego ọ ga-eji eri nri ma ya fọdụzi nke ọ ga-ejizi eme ha invest ọzọ mana n'ime ihe niile na investment ọ dị oke mkpa na onye ọbụla kwesịrị inwe ike kwesịrị iwunye ngwa ọkụ iji wee hụ na echi na-abịa abịa mara ya mma ya gaziere gị n'ọnwa na-agba ihu Davis Nnaemeka gaa n'ihu Clara n'aka si n'aka Uche Amadiegwu ọsụche na Clara ihe unu-akụzi ndị mmadụ na ọ magburu onwe ya mana gọọmenti Naijiria onye ga ha aka ma otu ma otu ọsọ ego raga ahụ nweta otu a ka ọ dị anyị niile mana ego raga ahụ gịnị na mmeta ahụ ị na-enwetekwa try and say you know, from there. very important. All ihe na-akọwa. We are all in Nigeria. Yes. We all dey here. Have you checked abroad? N'ebe kwa. Na Naija I dey o. I dey Naija dị ma ọha ji egbe ma. Uche nọ Indonesia. Nke a kọchapụla. Ewa gịnị na-eme nwale ya kpọghachi. Ịnụtụla na o nwere onye ji nkata ikpe ego na Nigeria. O nweghị ọbụla dị Tinubu na-enwe ya ọ na-ebikwa ego. Na-awata. Anyị anụọla na ndị seneti anabatala ka ọ gbaziri ha 1.1 trillion naira ka ọ gịnị so iji wee gba gị na onye isi ala ozu hụrụ na ya na-aghọta ejide igbe agba ya onye ọcha ka anyị gakwa n'ihu ịzụ ọkpụkpọ oku mgbede ọma ibinene adị m mma o Anita na Clara. Okwu unu na-ekwu n'abalị a kwụ ọtụ ka pensụl. Ọ bara oke uru. Mụ chọrọ iji myself amụwo Okechukwu m na-akpọ from Flyover Oji. Achọrọ m iji myself as an example to my fellow young ones. Amụtara m ihe gbasara ime investment n'ala n'aka my father but all the late now. So my first land m goro na Ụmụọkanne ebe a na-akpọ Ụmụọkanne na Ọhaji close to Obinze. That land egoro m that land 250,000 that time. So onye nwe ya o nwere 4 plots m go 1 plot later on ọ na-arọ m ji nwayọ go na-ego ya si gocha the 4 plots. That 4 ebe ahụ na 1 plot na that place now is 5 million. That one now is 20 million. And erebekwa m often even the people na Rome na ha chọga mba na m ere ya. So all the very good that mepere anya m so nweta ego mba ndị abaze ihe agent nweta ego m na-azụ ana m azụ ala na ata na ebe m na-azụ na village nzụ ala dị cheap m happy ya after 3-4 years ọ wee ezigbo ego ịghọtara so nne nwegodo ego na akaụntụ m obi eshie m ike na enwere investment worth at least more than 30 million as a young man. So enwere m ofu nwa kwanụ and by the grace of God nwa m na nwaanyị m agaghị ata ahụhụ investment ndị nwere jisie n'ike ndewo. Thank you so much. A na-akọ ya otu ndị mmadụ na-amụta ọkwa ịnụrụ ego ole ọsọ o ji wee zụọ ya na ego ole ọ na-ada ugbu a ego phone were nke ga-agba ihe were ya na-enye nwaanyị Uche ụfọdụ na-eji 70,000 naira agbachacha ịhụnanụ ya piam okwa aka otu ka ọ dị anya ahụ n'ozi gị na mgbede a Pedro Viva ọ sị mgbede ọma na ọ zụrụ ala 800 naira mana ugbu a na-ekpe ya 8 million a na-arịọdị ya arịọsị ya bịa ree ya 8 million ya ajụ kwechiri si nnogose kwechiri nwune oge ruru 50 million gị rewe mgbede ọma mgbede ọma ndewo
Awuja Kenneth Nekedabo. Investment is saving for the rainy day. And you wait here this time. Next time, normally keep a good carrier. Even a kid about whom man is safe. Then, but we are not doing Kareka. More especially, give on your beke. Give the one of the lab will be na EB. Or we'll get a retirement. Target be rule of Gadonia for Guadonia and so Waulish. Then you can be tenant and go go to put with government and not your Waulish. So when I mean that you know, even though government will get that away, a bit move. And so the good must say, and we can amen because it's a way for the future. Then Macadia Mama Auto orderly who got there. Hey, get with a quick get with a add there. Then get like quite a time and get a Zaku, La Village, label, locally, maybe I give you I can enter the many come and gaffle. So the money when opportunity many may then magic I cannot know what it would be after retirement or for no shake. Because I make you get a below. Ya gaziere gị ezigbote oyi m awụja mbedoma. Ndewo. Good evening. Evening, gaa n'ihu. Okay, I'm calling from Irete. My name is Christian. I like this program. I am hearing radio now, so I am doing well for myself and the investment that I do now. When I was in conductor seat, when my guy was paying me much more amount of money, I gather it and move blocks in the village. That is what I invest for myself. And when I got conductor, now I have turned to Oga on my own. Right from 20. From now, I'm turned to Oga. I'm planning to roof my house. The movement from now. So I am happy for what God has done to me. Amen. Thank you, sir. Thank you. Ya gaziere gị nwoke ọma akụkọ mgbaama. Lekwe ya conductor. Mana enwere ndị na-ama conductor ha si gị nothing na small money we dey get. Enwe ihe a ga-eji amata. Onye nke ejiri ama mapụta ụlọ. Conductor jiri akpọ block. Ị na-ahụ ya? Ji ya bido rụọ ya. Na ọ wọọla ọga. O rola planning to roof. Oh Diego. How little it is. You save. Kama ị ga-aṅụ pure water jee na tap ṅụọ mmiri. Thank you. You know, boil ya. Ị nọ na 7 period. Most times you boil the water and drink it. It's more safer. That's how you It's save. even more safer. That's how you save. Yes. Uwe ochie nwere gị saa ya mmiri press ya. Iron. See, Uche. Mmadụ agaghị egbu gị ma ime ya otu a. Efe, ya ọnọrọ gị ya ezi n'aka. Tupu ndị otu isi doo ma ya. Ya bụ akpa. But ihe ikwu apụta ichekwa mme ka zụrụ ya ọhụrụ. Everything na packaging. Ka ejiri packaging na-eso onwe gị beside who are you impressing? Kedu dị onye ị na-eme dị impress n'ụwa? Kedu dị onye ị na-eme impress n'ụwa? JJ boy. Mbedoma. Hello, Stitcher, good evening. Good evening. Here. I declare and Anita, good evening. Good evening, my dear. Good evening. Good evening. Yes, I'm very proud standing here today in my father's house. Then I've made an investment at a tender age. I learned it from my parents. How sweet. Like learning how to save, buy your land instead of material things. You go for fixed assets like land. Avoid buying of cars, because cars are not fixed assets. When you want to buy a car today, you're going to maintain it. What if there is no money to maintain it? It's gone. But want to buy a fixed asset like land, it yields every day. The money comes in, the interest comes in. So my dad was alive when I bought my land before he died. That was 2012, the first land I bought. So I'm proud enough today. And then I've not entered my nursing school university. Wow. I was still in secondary school then. So I'm standing here today, being proud of myself that even I'm fighting this for my kids and my future husband to be tomorrow. You see? At least when he's going to be asking me, what did you do under the
your parents' custody, I'll be proud enough to say I did something like this. And I'm still having the settlement and the investment till now. I love the program. Thank you so much. This is first time for you guys. Thank you. With these few points of yours, it convince you na ala dem mozuzo. Maf king no gaya. Maf king na nia. J-boy de yaram. Awu ku mi ye shige J-boy. Mbedoma. Mbedoma o. Ndewo. Unu anwụchule. Anwụchule. Ị gaghị amụ ịnọ? Anọ m na-ege ihe niile unu na-ekwu, ọ na-atọ m ụtọ. Ka m mekwere my own contribution. Awụ m Chief Nick Obialọ. Okay. Esi m akwa akụma na-akpọ. Egwughị eziokwu, onwe ihe dịka investment. Thank you so much. Oge m bụ okorobịa, and the first investment nwoke ga-enwe nwaanyị, ezigbo nwaanyị. Ịbịanụ. Nwetaghara ezigbo nwaanyị inwe na investment. Gbam. Eji m onwe m na-ama atụ. Oge m bụ okorobịa, m lụrụ nwaanyị, anyị nọ na-agbalị. Amaghị m na ala wụ ego. Anyị were ego m na-ebi na duplex ebe m na-ebi. Nchi na duplex nke akwapụ m aga na nke ọhụrụ ka mana o ruo otu ụbọchị ere duplex ebe m bi ere ya asị m ga-akwapụ ma agawa ala dị mma ga-achọta ụlọ na ala dị mma ebe nwere space. Onye ndị anyị na-akwụ ụgwọ ebutela m ego m buru ya nye nwaanyị m si ya were. Oge m bịara ndị ifunu si amata m si ya nne ndị a ha bịara were ego ha ya atụ mba onye echenjile mind ya nsọ gị asa ala ahụ anyị nwere somewhere ka anyị gadịga lee ma ala ahụ ga-abara anyị uru. Chịkọlata ịnọ biko oge abụghị nwanne anyị ka anyị gaa gụọ akụkọ ụwa. Ye ka m chịkọlata ya oge m tụrụ ala ahụ azụrụ m ya 75,000 naira 2.5 plus ọ wụ ebe ahụ ka m bi na anyị bịa ebe a rụọ ya ụlọ elu ten burezie ego ka ọzọ fọrọ na m ga-azụ ala ọzọkwa 4 plots of land 77,000 each ya gịnị ya 28,000 that 4 plots erebeghị m eme otu now ihe 4 plots ahụ nọ na ebe ahụ ugbu a wụ 30 million a plot. Ngwana ka chịkọlata ya ebe a ya gasịrị gị ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji nwe ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala Echo FM 100.7 The Fresh News People. Ihe a bụ ozi nkọwa banyere mmemme anyị. Everybody make una come on, celebrate. Hey! O ruola n'omume dị njikere kwado onwe gị nke ọma maka na oge ahụ eruole mgbe anyị ga-ekpori mgbe gee ntị mmemme otu afọ ụlọ mgbasa ozi Eko FM gbarala fọdụrụ ntakịrị ka o rejie n'ihi ya jee were kalenda gị kanye ya ihe maka na malite n'abalị 7 nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 21 nke ọnwa Disemba na-abịa abịa ebelebe ga-egbu n'ele ebelebe dịka ndị ụlọ mgbasa ozi Eko FM ga-amalite mmemme ncheta otu afọ ha gbarala. N'ihi ya anyị na-akpọku ndị na-azụ ahịa na ndị mmadụ nkịtị ka ha bịa kwado anyị maka na anyị nwere ọtụtụ ihe anyị ga-eme n'oge ahụ bụ nke gụnyere ndị Eko FM na ndị na-akwado ha ịgba bọọlụ tinyere ihe omume ụmụaka anyị kpọrọ Eko FM Kids Santa's Fiesta nakwa nke a kpọrọ Eko FM Married and Single Show. Ka ọ dị anyị na-akpọku ndị nkwado bụ sponsors na ndị chọrọ ka anyị na ha gbakọta aka ka ikurube mee mmemme a ka ọ dị ụda ka ha bịa ka anyị mee ya bụ mmemme ka ọ bụrụ nke a na-agaghị echefu. N'ihi ya bụrụ na ị chọrọ ịkwado ihe omume a biko egbula oge ọbụla kpọọ akara ekwentị a bụ 0707 491 3440 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3437 0707 491 3437. Ekwekwala ka akọrọ gị ihe omume a n'akụkọ. Gaakwa n'ihu n'ige ntị n'ụlọ mgbasa ozi redio a iji nwee ike nụrụkwuo akụkọ gbasara ihe omume a. Eko FM ndị na-aṅụrị ọṅụ maka ịgba pụrụ iche ha tirila na mgbasa ozi.
Echo FM. o jirila nkeji atọ gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 12 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ. N'otu jikọtara ndị ọrụ ọchịchị etiti na-eri ụgwọ ọnwa ezumike nka penshọn n'ala anyị eyiela egwu ịgba ọtọ mee ngagharị iwe n'ihi ụgwọ ndị ejikọrọ ha. Ị ga-anọrọkwa na ọchịchị etiti Naịjirịa amachiela ịrụpụta na ire mmanya ọkụ a na-agba n'akwụkwọ nakwa na mkpo ntakịrị. Ị ga-enwekwa ohere nọrọ na Peter Obi akatọọla ọchịchị etiti Naịjirịa n'ihi ụgwọ ọmụrụ nwa bonuses ha ji ndị Super Eagles ala anyị. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Otu jikọtara ndị ọrụ ọchịchị etiti na-eri ụgwọ ọnwa ezumike nka bụ penshọn n'ala anyị bụ Coalition of Federal Pensioners of Nigeria eyiela egwu ịsụpụ akpa ha gbara ọtọ ma mee ngagharị iwe n'abalị 24 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya ma ọ bụrụ ma ọchịchị etiti nwa anwa ajụ ịkwụ ha ụgwọ ndị ha jikọrọ ha. Ọ bụ onye isi oche nke otu a n'ala anyị bụ nwa amadi aha ya bụ Mukaila Ogumbote bụ ya mere ka ọha na eze mara maka nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na steeti Lagos. Ya bụ Ogumbote kwuru ya hoha na ha ga-emerịrị ngagharị iwe a ma tinye ya jara n'elu ma ọchịchị etiti nwa anwa ajụ ịmalite ịkwụ ha $32,000 bụ 32,000 naira ha ji welikwuora ha ụgwọ ọnwa penshọn ha ji akpụ ha ya na ọtụtụ ụgwọ ndị ọzọ ha kpekwara ha nkwa ịkpụ ha. Ya bụ onye isi oche nke otu a jikọtara ndị ọrụ ọchịchị etiti na-eri ụgwọ ọnwa ezumike nka bụ penshọn n'ala anyị bụ Mukaila Ogumbote rọrọ onye isi ala Tinubu ka ọ gbalịa bata na ya bụ okwu ma nye onye minista na-ahụ maka ego n'ala anyị iwu ma nyekwa onye akantant jeneral ala anyị iwu ka ha tọhapụ ego a ga-eji akpụ ndị ọrụ ọchịchị etiti alarala ezumike nka ụgwọ. Ogumbote gara n'ihu kpagharịrị ma kpuo na ọtụtụ ndị otu ha anwụọna ebe ụfọdụ n'ime ha ka nọ n'ute ọrịa n'ihi ihe isi ike ya na ọjụjụ a jụrụ ịkpụ ha ụgwọ a bụ nke ha kara iji zụta nri dị mma rie ma goro ọgwụ ṅụọ. Gọvanọ steeti Zamfara bụ Dauda Lawal anabatala owuwe ewerela ndị nkụzi dị 500 bụ 500 teachers n'ọrụ n'ụlọ akwụkwọ ọhaneze nwe dịcha na steeti ahụ bụ ndị nkụzi ewerela n'ọrụ maka ịkụzi ihe ọmụmụ mathematics, physics, chemistry, English language, computer science, entrepreneurship, agriculture nakwa ihe ọmụmụ ndị ọzọ. Dịka akpụkpọ ozi si n'aka Aliyu Mohammed Tutor bụ onye isi oche nke otu kọmitii werela ndị nkụzi a n'ọrụ bụ otu kọmitii ama dịka Zamfara State Civil Service Commission and Recruitment Committee si wee kwuo. Nke a bụ iji tụtegharịa ma kwalite ngalaba na-ahụ maka agụmakwụkwọ na ya bụ steeti Zamfara. Ya bụ onye isi oche otu kọmitii a gara n'ihu masị ndị nkụzi a ewerela n'ọrụ obi ike na n'oge na-adịghị anya a ga-enye ha akwụkwọ ederede leta eji were ha n'ọrụ bụ appointment letters ha ma zigakwanụ ha n'ụlọ akwụkwọ dịgasị iche iche ọha na eze nwede na steeti ahụ ọkacha n'ụlọ akwụkwọ ndị nke dị n'ime ime obodo dị na steeti ahụ bụ ebe ha ga-anọ kụziwe ihe.
obi iko n'elu ejidela ndị obodo Danjanku jide ndị obodo Dantashi ma jidekwa ndị obodo Dayi bụ nke dịcha na kansụl ime obodo Malumfashi nke steeti Katsina n'ihi mwakpo ndị ọkpa egbe bandit wakpoghara obodo ha gbuo otu onye gbim ma tọrọ mmadụ 17 ndị ọzọ larie. Ndị obodo a kọwara na nke a na-abịa n'agbanyeghị mkparịta okwu udo gọọmenti steeti ahụ na ndị ọkpa egbe bandit a nwechara. Ya bụ ndị obodo ndị a kọwara na mwakpo ọhụrụ a kpụ ọkụ n'ọnụ ugbu a na-eme ya ugboro 3 ndị ọkpa egbe bandit a na-awakpo obodo ndị a n'ihe na-erughị otu izu ụka bụ nke etikọtacha ya bụrụ mmadụ 30 people ka ya bụ ndị ọkpa egbe bandit atọrọla n'obodo ndị a. Ka ọ dị ndị obodo ndị a ọkacha ndị ntorobịa obodo ndị a iwe dị n'obi na-asọ pụtụpụtụ ka mmiri ọkụ esiwere n'ọkụ ejirila maka nke a mee ngagharị iwe zọchie n'okporo ụzọ ndị kpọrọ aha n'obodo ndị a iji gosipụta iwe dị ha n'obi. Ọchịchị etiti amachiela ịrụpụta ire na ikesa mmanya ọkụ ndị ahụ a na-agba n'akpụkpọ nakwa na mkpo ntakịrị. Ka ọ dị ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ NAFDAC n'aha mkpirisi bekee apụtala kwuo na ha ga-amalite ịhụ na ndị mmadụ rubere isi na iwu amalite n'abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ 2026 na-abịa abịa. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja, onye Director General ya bụ ụlọ ọrụ na-ahụ maka nri na ọgwụ n'ala anyị bụ NAFDAC bụ Mojisola Adeyeye kọwara ọhaneze na ọchịchị etiti anabatala ka ụlọ ọrụ ha bụ NAFDAC were ndị mmadụ dị 1,000 bụ 1000 n'ọrụ malite n'ọnwa Disemba na-abịa abịa iji hụ na ụlọ ọrụ ha nwere ọtụtụ ndị ọrụ ga-enye aka hụ na ndị mmadụ rubere isi na ya bụ mmachi amachiri ire na ikesa ya bụ mmanya ọkụ a na-agba n'akpụkpọ nakwa na mkpo ntakịrị. Ya bụ onye isi oche NAFDAC mere ka o doo esekere na edim anya na mmachi ya ọchịchị etiti machiri ire na ikesa ya bụ mmanya ọkụ ndị ahụ a na-agba n'akpụkpọ nakwa na mkpo ntakịrị bụ iji zọọ ọha na eze ndụ. otu kansụl jikọtara ndị ọnụ na-eru n'okwu na otu kansụl jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU bụ National Executive Council of ASUU n'olu nwa bekee agbarụọla ihu gbasara ka ọchịchị etiti si eme ahụ na mkparịta ụka dị n'etiti ha abụọ. N'akpụkpọ ya bụ otu kansụl a wepụtara ọhaneze bụ nke onye isi oche otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU bụ ọkammụta Chris Piwuna binyere aka na ya. Ya bụ otu kansụl kpọlara uche azụ ma kwuo na ka ọchịchị etiti si akpaso ha agba abụghị ya ma otu na ihe medere ha ji kachapụ ya bụ mfanye aka n'ọkpọ ha bagidere na nso nso a bụ maka arịrịọ ụmụ akwụkwọ, ndị nne na nna, ụlọ mgbasa ozi dịgasị iche iche enwere n'ala anyị, otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC na ọtụtụ ndị Naijiria rọrọ ha na ọ na-abụghị ya ha sowe omume ọchịchị etiti Naijiria na-emeso ha na ya bụ mfanye aka n'ọkpọ ha bagidere na nso nso a agaghị abịa na njedebe. Ya bụ otu kansụl a rịọrọ ọchịchị etiti ka ha kpagharịa agba ma ọ bụ ha ejiri aka ha wetara ji sowe ha. Onye ji ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naijiria n'afọ 2023 gara aga bụ Peter Obi akatọọla ọchịchị etiti Naijiria n'ihi ụgwọ ọmụrụ nwa bonuses ha jikọrọ ndị Super Eagles ala anyị, bụkwa n'ihe mere ndị Super Eagles ala anyị ji jụ inwe ọzụzụ maka amamaka egwuregwu bọọlụ ga-adị n'etiti ha na mba Gabon. Obi site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị taa bụ Wednesday gbarụrụ ihu gbasara ụgwọ a eji ndị Super Eagles a ji agbara ala anyị bụ Naijiria bọọlụ bụ ndị na-ama mmiri ma na-acha anwụ imegba obodo anyị bụ Naijiria ihu. Ya bụ Peter Obi kọwara ụgwọ a ọchịchị etiti Naijiria ji ndị Super Eagles ala anyị dịka ihe ihere ma bụrụkwa ihe nwere ike ibutu mmụọ ụmụafọ Naijiria na-eto eto bụ ndị chọrọ ịgba mbọ. Ọ rịọrọ ndị ọ dị n'aka ka ha mee ngwa kpụọ ndị Super Eagles ala anyị ya ụgwọ niile ejikọrọ ha. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ pụrụ
n'otu jikọtara ndị ọrụ ọchịchị etiti na-eri ụgwọ ọnwa ezumike nka penshọn eyiela egwu ịgba ọtọ mee ngagharị iwe n'ihi ụgwọ ndị ejikọrọ ha. Emekwara nke nọrọ na ọchịchị etiti Naijiria amachiela ịrụpụta na ire mmanya ọkụ a na-agba n'akwụkwọ nakwa na mkpo ntakịrị. Meekwa ka o doo gị anya na Peter Obi akatọọla ọchịchị etiti Naijiria n'ihi ụgwọ ọmụrụ nwa bonuses ha ji ndị Super Eagles ala anyị. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Ojezurobodo apụọ.